Igbo ekenekwa m unu. Nya ndị Hausa enwego ọnụ na ana Igbo anyị to the extent that you cannot tell them where to stay again. Ndị Hausa enwe n'ọnụ to the extent that you cannot tell them what to say again and where to stay. Afọ adịkwana ndị mmadụ na-asị ọ bịara bụ onye Egbunia. Ọ bịara bụ onye Egbunia. Then why are these people doing everything they can to possess the land enyere ha enye fọbụrụ? Kedu ihe na-eso okwu na this video? Ihe na-eso okwu bụ na asị nwere ebe emepere ahịa ọfụm n'Enugu steeti ebe a na-egbu anụ. Wee sị ndị oke nachi ya na ebe a emepere ahịa ọfụm na ebe anụnwa adịgo occupied, jam-packed, them go out of date according to them. The same thing eme na computer village na Lagos. Government wepụtara ebe osi ngwa jewe na ebe ahụ. Ị na-ekwu ndị ajụ ewere nwayọ so ha ndị anụnwa a na-ekwuzi ọka na-ekwu ha mịa mma tụọ egbe. Nya ka m jikene ndị mmadụ sị na unu enyego ndị Hausa liberty ka ha wee mee gịnị ka ha wee na-eme ihe ọbụla sọrọ ha na Igbo anyị. Just like video very dark man 2 days ago nji ebe ahụ from web that video boy asọsị appeal. Very dark man, you are beginning to sound more of it like a broken drum. Ojuwa we may update when I say na ya totally egwu. That no born in ara atu egwu that you will have to leave the social media or something. It mention of FNGS no. So na ya atu egwu buchuku. But now when you begin to lift yourself like a god to the people, God will have nothing else but to push you aside. There are over billions, 1 point something billions of people on earth, or more than also about 2 billion people on earth. God can use anybody. Yotago, God can use anybody. O mecha that video mgba wee sị na ejikwa wee gbuo ndị Fulani na ndị Fulani jikwa wee kpọọ ya wee sị mee investigation. He's calling on the police ka eme investigation ka eme mgbolo one ka emegolo investigation ihe ndị Fulani na-eme mmadụ na ana Igbo anyị. So as I was saying, no, everybody now again agadago mura na ana Igbo anyị kwechirizie. The very dark man mecha that video and emele ndị Hausa investigation mmadụ one ka ha bugwa anya emele investigation that came out successfully. That's when you see na he was beginning to sound more like a broken drum. A broken drum kona sound here. He should not deviate from ihe ọ na-eme, but that's not the reason why ndị ebia here bukara maka ihe nke megodu n'Enugu. Nke megodu n'Enugu ka nji etili mkpu na-asị kedu ihe ndị Hausa megidezi wee gba mkpọrọgwụ n'Enugu mgbe ya bụ iti aha itigwalụ. Iman siguzi onye bịara na be gị na achọrọzi m gị ebe a biko ebe a nụnwe nọ o nwere ka o si emeju obodo anyị ru biko si ebe a nụnwe nọ jebe ebe dị otu a ọtụalụ gị agbachi ha nkịtị ha na-ebu na-abawanye because na enwe ndị ihe ndị Igbo na-asị na ọ bụrụ na ewepụrụ aka enwe n'ofe obido gwaba aka mmadụ kịta ọ gwabakọ na aka mmadụ. Insecurity bido na ana Igbo anyị. O security go from Imo State, Enugu State, Enugu State, Ebonyi State. Una high security na around Anambra State. Anambra is worse than insecurity. Anambra nwe ma internal crisis ma external crisis ma internal ogbugbu a na-egbu ma external ogbugbu a na-egbu. Ọ ka njọ imazi Anambra na-ehi ka nkata. Anambra na-ehi ka nkata ịma akụzi na oilo dị n'ụlọ ka a na-achụ ka ọ na nke dị n'ezi ka a na-achụ. So basically ana Igbo anyị nwe internal crisis generally na ana Igbo. Anyị nwe internal crisis karịa external self because na-azụ n'oke nọ n'ụlọ gwara nke nọ n'ezi na azụ dị na ngịga. Because there is no way onye Hausa esi bata na ana Igbo anyị ka mala everywhere ya na-aba ọ bụrụ na mmadụ edugalịrị ya. Ọ bụrụ na somebody somewhere edugalị ha. It's just so sad. Ọ bụrụ na onye dị otu edugasị ha na jebeno. That is very very wrong. Ọ dịrọ mma. So ụdị ihe anụnwa chọrọ ime and so much enweghị m dislike n'ụwa mpụta. Na-enwe ụdị ihe a
I'm not against you using your phone, mana enwere ka mmadụ si aje ọrụ. Ajụrụ onye nna ya zuru oshi jiri oshi na-eji ụkwụ agbawa aja. M na-akwu imparable. Onye nna ya zuru oshi na-eji ụkwụ agbawa aja. Enwere ụdị ibe ya ebe eje like this. Agbanyegoro phone, gbanyụọ recording. Alụ ọrụ butere na alụ ọrụ a ụdị ọrụ ya bụ azụ ahịa ana. Because na ndị ọzọ na-eme ya. Mba ọzọ na-eme ya. You have to do everything you can to protect your territory. Because the way Nigeria si dịkịta anụnwa, everybody is a suspect. Enwe video agadi nwoke, I believe most of you emecha for that video. Agadi nwoke. Amam nọ na-aga ka ọ nọ na moto, amara ka ndị polisi bịa chọpụta na such thing dị. O tiri nylon, o nwere ọkwagoje oroma, were egbe tii na the center, welezi oroma wụkwasa n'elu ya. So sekpurugodi ihe anụnwa na-aga, ya si n'oroma ka o bụ. Mana mgbe wepụtara this thing, ihe ọ bụ kịta, ihe dị n'ime ahụ pistol egbe. Kekechi na black nylon tini in between oroma mmadụ sekpụ n'aka. Even ngụwa self bụ mmadụ enye gị asụ wee bill. Ịma mma na such thing na no beginning na ihe amano ihe asị n'oroma ka ebu. A lot of things eme na 2 weeks ago ka ndị amị discover trailer bụ mgbe egbe na egbe na aga within Ugwu Hausa Kaduna Expressway. Kedu onye nwe ya? Nobody knows. News agency did not report about it, or somebody posted on social media. Ndami jidere ha. Kedu ebe ha budati na aga? Kedu ndị nwe ya? Kedu ndị? Do you know how that kind of thing will do a major blow to their assignment in this Christmas? Open nwere agenda, and that is one out of hundreds gafego across the country. That was when one ha ji nwoke Buhari ji wee ligoro n'ọchịchị. The first thing o mewu which is road block ndị amị niile nọ n'obodo. Okposisi ahụ ka wee nwee gịnị nwee free flow of ndị Hausa and ammunition na-aga round. Ha nwee free flow. Ọ dịla ha na mma, ha na-azọwasị n'aga. That is why ha na-eme ihe, ha na-eme video na-egosi ụmụnwa because na akwuru m sị na onye nna ya dịrị oshi na-eji ụkwụ agbawa aja. That is exactly what these people are doing to us. So afọ ka anyị si wee zụọ ahịa nke anyị. Azụ ahịa nke anyị n'oge ana n'oge. Enwere ndị Igbo na-ekwusi na otu ibezu otu zụọ n'oge ime gịnị ị na n'oge. Enwere ụdị ahịa ya bụ achọrọ ịzụ between ụdị ihe anụnwa. Ịzụ data ahịa n'oge na n'oge, dosa kamera aside zụọ dị ahịa zụọ ya ọfụma. Ọnụ onye ọbụla pechikọ mana one thing about some of ndị Igbo is that na gịnị onye Igbo ama mmekọ ihe without asịrị. Ọ bụ na ọ kọrọ asịrị wele blackmail gị. Mana one of the major thing ndị Hausa dịka ha jiwa aka anyị mma is that na enwe oneness. Onye Hausa pụta ọkụ anụ na-acha blue kịta, onye Hausa eme amapụtasị ha na kwekọrịta na ọkụ na-acha white. Nwere ihe anyị eme ekwekọrịta na ọkụ ebe mmadụ 500 1000 asị gị na ihe na-acha white. Ngwa na-asịzi na ihe na-acha blue, ihe na-asa ndụ ka onye ala in between ndị na-achọ ikpesara dị ikpe. Let us learn to use our head. Let us go. God,